Tokuno lobako mebi na Anambra State Honorable Okwu kwego nkwa na ndị a na-enwere ebe akpụrụ egbu obi ju mmiri chụpụrụ be ya na kasụl ya melụm na gọọmenti Anambra State ga-enye ha mgbata ọsọ enyemaka ma nye ha ezi ahụike dị mma iji wee belata ahụ ha na-ata. Right Honorable Okwu kwere ya bụ nkwa oge o ji ụgbọ mmiri wee gaa n'ebe ndị ahụ ju mmiri mebiri ihe na Community Primary School ịgba akwụ. Chukwuemeka Modelu ngotara anyị akụkọ a. Mgbe ọ na-akasị ha obi, Maazị Okafọ mere ka ha mata na ọ bịara ka ọ chọpụta ihe ndị ya bụ iju mebiri n'ụlọ ha ma gwa ha na gọọmenti ga-enyere ha aka hụ na ihe ndị ahụ ha mebiri na-enyechighara ha ma nye ha ihe niile ha chọrọ ka ha wee nwee obi aṅụrị ma nwee obi iru ala n'ụlọ gọọmenti nyere ha ka ha na-anọ. Ọ gwara ha ka ha nọsie ike n'ebe gọọmenti nyere ha gharazie ịlachi ya azụ n'ụlọ ha ndị mmiri buru n'ihi na o nwere ike iwere ndụ mmadụ. Ibe gọọmenti Professor South Kumaturu Donobu to make sure that the only niile bụ ndị nọ na IDP camp that they take care of all of you. You are know why bụ na ebe unu ya anaghị abụrụ nsogbu. Even eju edina anaghị abụrụ nsogbu. Even ya eri anaghị abụrụ nsogbu. Ya anwụ anaghị abụrụ nsogbu. Arịka unu bụ our primary responsibility. Wee chekwala ụmụaka unu bụ ndị na-eje akwụkwọ anyị make sure na ndị anyị kpọtaga na-akụziri bụ ibe ka ọ pekana. Ịghọta? We will do our best. I man ya dịrọ 100% ka ọ dị mma mgbe ị nọ na be gị. N'okwu nke ya, onye ya bụ iju metụtara bụ Maazị Ezechukwu Chetoya kelere Maazị Okafọ maka ịbịa leta ha ma kwa arịrị na ya bụ iju buru ụlọ ya mebisie ihe ndị ọ kọrọ n'ugbo ya ma gbaba ya aka. Ọ yọkwara gọọmenti steeti a ka ha gbatara ha ọsọ enyemaka. Beki na anyị mbisi chewo nwa m owu nna nwe bụ ọkara anyị iwe nwa bụ iwe nji gbata anya na sịrịbas ndị unu na-emesiche ndị anyị lụrụ atụtarị ebele anyị na-ekpebụrụ nwere enwe na mmiri ma ọ bụrụ ma ọtọ ka anyị bụ pụtara bụrụ ọtọ na akwa bụrụ ọtọ na ego bụrụ ọtọ na nri nwesị ka nkene unu ekene ibu unu na-abụ ihe na-eme ya isi n'ike ka chiwu gbaa unu ume. N'akụkụ nke ya, onye ndu ndị ihe a mere bụ Maazị Patrick Onyebu gwara spika na ha ga na-eleta ha anya dịka gọọmenti siri chọọ ma kwupụta na ya bụkwa iju mebichara akpụ, ọka na osikapa ọ kọrọ na ubi ya mana ọ kabara ahụ wepụta naanị ji ọ kọrọ ebe ahụ. maka na ụmụnna anyị ka abụ anyị aga na-eme ya ọkụnata ma unu bụ aka ndị niile asị na ike na unu ibe n'unu ukwu unu si ọnwụ ma unu ma na ata anyị ụtọ. N'akụkụ nke ya, onye isi ọchịchị nchere oge n'okpuru ọchịchị kansụl Ayamelụm Maazị Levinus Onyenwe kelere spika maka igosi mwute gbasara ya bụ ihe dakwasara ndị ọ na-anọchite anya ha ma kpọkuo ndị ọzọ nwere ike inyere ha aka ka ha gbatakwara ha ọsọ enyemaka. Maazị Okafọ mechara gwuo mmiri gaa na ebe edebere ndị ọzọ ya bụ iju metụtara nke dị na Ifite Ọgwarị Central Primary School ya na Ọtakụ Primary School Ọmọ ebe ọ nọrọ kasị ahụ obi ma kwe ha nkwa na gọọmenti mana ha nọ ebe ahụ na ha ga-enyekwasị ha ihe niile ha chọrọ iji hụ na ha nọsiri ike ebe ahụ ma nwee obi ọcha. Site n'Ọmọ, abụ m Chukwuemeka Modelu.